Okay, got one piece of color mount, but one my color bella man there. Go back and draw,
the council and members of the Jews who were almost coming into hand in back. You never hold the celebrant proper and his never other people the Omadema the Brackham on Yanni. You're an Independent goes to make a Manana I want to one who's like the guy. Look at what we do, and I got okay. We have about 35 minutes. I get better money. What I get better money is the grand I got church. I got pen also. Me can I draw Katibian. What are you to Nika? If I could say the plane is not here. I don't know who do that. Can I go to open prayer? Thank you very much, sir. Somebody else. Onye wanyị na Chineke anyị. Onye na-akpọ otu mgbe ya aza anyị mgbe niile. Eze nke ndị eze. Onye nzọpụta anyị na onye mgbapụta anyị. Oke nkume ebe anyị tụkwasịrị ụkwụ. Ebe wusi ike ebe anyị nọ. Anyị na-egbu ikpere na gị Chineke. Anyị na-ekele gị maka ụbọchị gị taa. N'ụbọchị ka esi ọ dị mma na anyị ṅụrị ọṅụ n'ime ya. N'ihi nke ahụ Chineke, anyị na-aṅụrị ọṅụ n'ime ya. Ekele na nsọpụrụ dị na ha nsọ gị. Ana m ekele maka ndụ mmadụ niile bịara ebe a. Maka ihe ị na-eme nwunye ọma ka obodo anyị na-aga n'ihu. Anyị na-asị Chineke bịa wee ọnọdụ bụrụ onye isi oche. Nye anyị amamihe na nghọta. Ka mgbe anyị ga-emecha anyị ga-eme ka haleluya na-ada ka otuto na nsọpụrụ nke gị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Eze aga m asị ka eze kọrọ anyị ọkọ ji ngwa mgbe ụbọchị anyị agawakwa n'ihu eze taa. On is it Mamma New? Mamma New? Jesus. I'm my God. What's here? Nah, I'm not. I'm more so. Now, I see I never. Oh, and we live on Anya. And we really a cheap photo of the dojo. I see. Do I get a mechanism? Chineke. Again, you can have a Galen. I know, you know, Kamumania, Sadi, who come. Animal, I call you, at least you're in a title. See, I gave up the Chineke. Nina, I am here. Every much again, there are pockets. We are getting pocket and don't know too. See the one year, oh, you want to get you. And my say, yeah, the body of now, I may have you food. Yow girl, Galifunia, yow girl, Galifunia, Yadria Madripu Dribe, Lindy, Kayeni leg in the area, Uruma Homa, Latinate for their job, now has Jesus.
A long time before now. I saw a matter, but the benefit of Indra no under Mazia. Kaimari Gabaro. One mother is not there before we were getting home. I'm not sure what the Treasurer Prime Minister, Engineer Chief, Sir, Chijoke, James Chijoke, what I want for Chief to be a white woman. Keep yourself. There's a side of Google, the entire council of Google Autonomous Community. They will know. Ndio pale ama foboya isingu ngwego mama no egwu obi ho kan no ngata o de onye ma akpato ona. Okay, I have permission to go. There will one I want for our illustrious son and chieftaincy title last year. I got mentioned in absentia. When we came, Lord Ajawa in person. Today, Kala amendment men on the mere. Obiara Ezai sa GC Adiele Ezai ya ịhụnanya okwu obi kwuru okwu taa achọrọ m ịkọtụrụ unu ihe mere ni anyị ji họpụta nwanne anyị nwoke ime ya chi ọwụ our illustrious son one night nwoke anyị hụrụ n'anya ọ na-enye aka n'obodo na-edozi obodo ma ụmụ okorobịa ma adịghị mkpa
ma ndị autonomous community hụrụ ya n'anya. Mgbe anyị mere our palliative ma iri egwu a na-ewepụ ọkpụkpụ ego were nyere ndị mmadụ aka. Ọ na-awụ onye isi mbụ na-atụtara kansụl ego sonu were ihe tiga aka nye ndị na-enweghị nne. Nwanne anyị nwoke ụwa dị ụwa ọma anyị na-adị ichi efughị na mba. Because ọ dịkwa ndị anyị chi nga na anyị ụba ala na-anụ mere ha. Ma ọ bụla isi ọ nọ ha anya agaghị ohụhụ na-enye ndị ọla dị otu ọ dị bụrụ ha scholarship ụlọ onye aka. The scholarship ọ na-enye ọkpa ahụ oke ọ na-aga n'ugwu n'ugwu n'ama n'ama so unu wepụtara anyị mmadụ ebe wepụtara anyị mmadụ ebe. Amarala m that otu Chineke na-agịzi gọzi ya otu o si karịa otu o si gọzi ya before. Ha na-elekwa anya that ya wụrụ mmadụ iri ka ọ na-enye scholarship ugbu a Chineke gị nyere ya aka ga-emeruo ya mmadụ 100. Ọ dị mgbe a tụrụ ego na Methodist Church ana na-anụ ahụ ya. Ọ na-awụkarị onye isi mbụ ma onye abụọ na-atụta ego ma wee penti ụlọ chọọchị ma wee rụọ ọrụ chọọchị ma wee ime ihe ọbụla gị ime ka na-agbasa ozi ụzọ Chineke. Ikwu na ibe onye o mezuru emezu. Keka nke ọ dị okporo egwu hụ anya na-akpọ okporo bekee. Ọ ga-abịa tigiri anyị ụdị ụlọ ahụ a na-anọ n'ala bekee n'okporo bekee. Gị onye ọbụla si n'okporo bekee ahụ na-agafe ya ahụ si ụdị ụlọ mmadụ ọhụrụ n'ebe ọkwa ya na ndị a niile na ndị ọzọ ọ na-eme mma na-aga ịkacha taa mere anyị na-ebi aka sị nwanne anyị nwoke kansụl asịghị na ị na-eme chief every day come and hurry. Ọrụ in recognition of your contribution to the society. So ha na-ekwu taa eji igwe ekwu na-ekwu ya and ama m that onyonyo na-aga mba ọbụla ma ndị anyị nọ n'ala bekee ma anyị ndị anyị nọ ebe iche iche. Unu bịa nyere anyị aka ka edozi obodo. Anyị enweghị n'isi mba ọgụ na anyị nwere ọwụ recognize ile-recognize unu na-ekpe unu ekpere ka ọganihu na-adịru unu. Ndewo. N'ime ihe a anyị ga-ekpọpụta nwanne anyị nwoke ụwa dị ụwa ọma efughị na mba Chinemere ma Chinemere ka eze anyị kwuo ya okwu taa. Ndewonu ndị egwu ụfọdụ ya
Council man, equilibrium man, equilibrium man. Ndị awụli lebere mmanụ ndị ọgọ anyị ndị ikwu ndị ibe ndị isi esi bịa ịnọnyere anyị ya dịkwara unu mma o taa ọwụ ezigbo ememme dị nnọọ gbọrọkpụrụ niile ọwụ mmadụ niile la mma echichi ọwụ onye ọwụra pụtara na ya chichi ya echi ndị ọwụra ga-achọrọ ka eme ha chife eyiri ha nne mechie onye si kpaa isi akwara alibati ya kpakwa isi alibati kwara onye ka anyị ahụ na-asị ọkwara isi alibati kwara ya mere anyị ji wepụta ụbọchị taa rịọ amara Chineke n'isi ya rịọ amara Chineke n'isi kansụl rịọ amara Chineke n'isi ndị obodo anyị niile ka ụbọchị taa wụrụ ụbọchị ahụrụ ama a gị na-eje echeta nwaanyị nọ nga ka ihe ọma niile dị n'ụwa na-eru ya nso ka ihe niile bụ ihe ọjọọ gbafuola ebe ọ nọ Jizọs Kraịst ọkpara Chineke anyị na-akpọpụ gị dịka ebe a nọnyere anyị nọnyere nwaanyị a ọ na-emekwe ka ọnwa dịka ọ na-emere ada n'aha Jizọs ngwa tipie mee ya dịkọrọ right. Oh,
America ganda batari koma. Ige bindu buno ke bolia yekwa kale dozo gbedo an yo ti le meta na haji. Ana menyaga kupe. Ojo. Chief. Perfect. Mere chief, you are not on hunger. I am a sambo. Again, a G, Marashi, or Gagaru, or fake. And a care. Nahana, no Parana Monso. Appointment paper and my call on the PPM. My the mic. Ibo mama no. Even tupu anyị kwupasị okwu ọ malitere ịrụ ọrụ kemgbe n'afọ gara aga anyị mere chief Ụwadị Ụwọma efuwela mba nwa Chinemere anyị mere ya special advisor on desperate matters to His Royal Highness. Yes, congratulations. Advice. So, ọkwa nyere ya ọkwa ọ ga-eji na-enyere ndị obodo na-enyere eze aka na-arụ ọnụ ka Chineke duwela ihe ọrụ ọla eme in Jesus name. Amen. Wobi pere nwanyị bishie ike n'ihi ka ahụ ọ na-eme akpọ nwa nwoke akpọ nwanyị aha Dr. Mrs. Chitoro Ụwọma onye na-elekọtara anyị chief anyị anyị na-enyekwu ya ihe ndị a kewo nkalari ya ana we are handing it over to you kekwa wokwa kiya ka anyị make sure lori ya aka. Okay, praise the Lord.
Yadika olagi metum chehe. Wa ubua. Yanye moya na this autonomous community. Wo ugudi chitoro. Wama. Ugudi ya ohia gela koya. Aya ugudi ya. So eji ruo ya ojila ọwụzi ihe a ga-ele akpa ya la community a ọwụ ya o title ya ka ọ dịrị ya mma n'aha Jizọs. Thank you. Amen. House of Rep. Akbodo kachi kembe enyi nnam. Na mayaka lama. Osike wara ha gawan ni. Wure na ha megene gawali ni.
ndoma ole ndị bụ ndị eche n'ọnụ ndị ọma ole ndị eche n'ọnụ efula mba n'oche ga mba enwere oge leterele m bụ mba ndị ọma ndị ọma ndị ọma ndị ọma ndị ọma ndị ọma onye ọma n'oche ga mba onye ọma
I'm
I'm